Ndewonu ụmụ Igbo, ndewonu ndị ọma, ụmụ Igbo niile, ndị ọma na-esonyelu m, ndewonu. Afọ m bụ Amaka Ekwo. Abụ m nwanne ụlọ nwaanyị so na ndị na-akwado ntọala ọdịnala omenala Igbo. Igbo amaka, Igbo na-asọ. Ndewonu. Tata bụ 15 January n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị ka nọ n'ọnwa 13. A na-akpụ ya ọnwa ụzọ alụsị. Nakwa ndị Igbo na-akpọkwa ya ife ọzọ dị iche iche dịka mmụọ ọfa na-edokwasị n'ala Igbo dị iche iche. Ndewonu ndị ọma, Igbo bara ụba. Taa bụkwazi afọ n'izu Igbo. Anyị ese mmụọ afọ ya biko ya fọpụla anyị ọchụ, fọpụla anyị oke, fọpụla anyị omekwa, fọpụla anyị kpakpamkpa, fọpụla anyị nsịga ya biko kene ya fọtala anyị ife niile na-akpa anyị. Ise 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 ise. Ndewonu ndị ọma, anyị ka bara n'ọnwa n'afọ ọfụ n'ọgụ afọ Igbo. Ọ ebe February ka anyị Igbo ga-aba na afọ ọfụ. Ịma na anyị nwere mkpụrụ ọnwa 13 maka na ụnụ mana mmiri izizi ya ka ezoro. Anyị aka akụbara mkpụrụ izizi ya, anyị aka akụbara ife n'ala Igbo. Onye bụ na anyị aka abarụnụ n'afọ ọfụ. Nye ọ ga-agba ebe February n'izu ụka nke 3. Ndewonu. N'ọnwa Jenụwarị a ka m bido kụzibe maka nlọ. O nwere ndị isi mụ na pachọ ka m kụzie maka inwe mmekọahụ na nrọ. Ya na izu ụka taa ife m ga-akụzi maka ya bụ inwe mmekọ ahụ arụ na nlọ na nrọ. Igbo na-asụ n'onu n'onu. Ndewonu. Ịdị na-emekọ na nrọ ọ ejirimara ndị mmiri. Ọ dị ka trademark ba. Ọ bụ na ịbụ nwa mmiri, ife ị ga-amata bụ na iji amara wee bịa ụwa. Ife kwesịrị ịdị na-agala ya nke ọma. Ife ọ bụla itinyela aka na ya kwesịrị ịdị na-agala ya. Ma ọ bụrụ na ị na-asọ nsọ ndị mmiri, ndị mmiri nwere nsọ. Ọ bụ na ị bụ nwa mmiri. Ọ bụ na ị bụ nwa mmiri, ife a na-agala ya nke ọma maka ebe isi bịa. Ị na-agba first, ị na-agba second, itinye aka na biznes ọka, ịbanye ebe a ụzọ emepe, ije interview nweta ya, enye gị job promotion. Ife anyị na-eme n'akụkụ ya. Ọ na-eme ijekwuru chi ọzọ wee kene anya na ọnya na-emele ya. Ị na-eme ya, ị na-eme ya, imekwekwa ife mgbe ọ bụla ife ọma mere gị, ije kene chi ọzọ, ị na-emere ya ya. Obi ama ndị mmiri gị mma. Ọ dị ka ịbụrụ nwaanyị, di gị gotala gị ụgbọala, ijekwuru nwanne dị iwe na-ekene ya. Ọ ka ọ dị, ịrapụ di ime ya ndị ya magozili moto ọzọ, ọ ga na-ewute ya. Ya oge ọbụla ife ọma na-eme n'akụkụ gị, i wee jee ebe ọzọ wee jee na-enye onyinye na ndị na-emere gị ya. Were ụgbakọta
mmụọ gị na vaghị bi ụwa ndị mmiri gị gbakọtava azụ ị na-eme ya obi ama n'ife mmụọ ọ na-adịbe ime anya fabia imebili gị ife chi gị agbata bịa na jiva na ịka na-ekudi ume na ịka na-enwetata onwe igbo na ọchị na yova fabiko fa nwere ndidi na ịmasịra na ọka ọ dị maka na ịkpọrọ isi kpọnyezie n'ife ọzọ na-akpọzi ya chi oche gị ga-abịazi na ayọfa fabiko nwere ndidi chi yọkọta gbakwa nkịtị mgbe ụfọdụ enwe ike mee ya iwe gị na-eweva fabia na mmụọ maka ife ị na-eme bụ na ị chọrọ mmekọ fanụ ịgbakọta ya azụ fọfa abịazi aka gị na vamekọ na mmụọ gị na vamekọrọ ana na mmụọ o butela ya ụchọ o butela ya oke gị na alfa mekọrọ ana ị nwere ike bụrụ nwoke ikunye ụla na efu na-arụ gị niile ịwụsasịa ife na-arụ gị n'elu akwa ebe dị na ịma na enwe efeme ọ bụrụ nwaanyị ifu arụ nwoke a na-esi na-arụ gị niile ochu nọ o mere na o butala ya ochu na oke ị bụrụ nwaanyị ụdịrị ife a mee gị ọ bụ dịka na ịdị ime ma ọ na ị na-achị dị inwe miscarriage ozugbo ịbụlụ itinye aka ife o mere ene gị na fa mere ene ife a na nlọ n'izu anwa obutala ya ụchọ obutala ya oke fa gba ya ụchọ fa emezie the opposite of viva kwesịrị ife ọ nọchọ ya agbaghị ọ bụ dịka na ịchị ije interview ọlụ ịma nweta ọlụ anwa ọ bụ na itinyela ego na biznes n'izu anwa ọkụsa ọ bụ na mmadụ ikwere ihe nkwa na fa enye ya ego n'izu anwa ọ gasa anya iwu bụ na ọ yagasị ya ọ bụrụ na ị na-achọ nwe ife ọ bụla itinyela aka na ya ị na-atụ anya fa bịara na mere afọ agba ya ụchọ na kedu anụ ife ibidokwa n'isi ụmụ mmiri ọzọ bụ ọ bụrụ na ị bụ nwa mmiri ị kwesịrị ịdị na-asọ ife ọjọọ nsọ ị kwesịrị ịdị na-asọ nsọ ị kwesịrị ịdị na-agbala ife ọjọọ ọsọ ị kwesịrị ị na ebe a na-emegide mmadụ ị kwesịrị imegide mmadụ ị kwesịrị ọ bụ na ị bụ nwa mmiri gee ntị ije na ngenebe unu ije n'ihe be unu ịbịa na ihe be unu n'ofe iyi a ị ga-afụ onye ga-abịa chụrụ iyi ọ ga-edisi nri o jee n'isi iyi ọbịa chụrụ iyi ọ ga-edisi nri ma ọfa ga-anwụ anwụ na ochuli ya na be ya n'ofe iyi a ị ga-afụkwa onye ga-abịa ọ gbadaa n'ebe a na-asụ akwa na ọnụ iyi ya nwa-asụ akwa n'ofe iyi a ị ga-afụkwa onye bịala ịsa arụ ọnọdụ saa n'ofe iyi ị ga-afụ ndị ga-abịakwa n'egwu mmiri n'ofe iyi n'akụkụ ebe fana ịfọrọ na mmiri ada akpa oke mmiri na-anabata onye ọbụla mmiri na-accommodate so by default ọ bụ na ị bụ nwa mmiri ife bụ ị kwesịrị ịdị accommodated efi eji ama ndị mmiri ada akpa oke ịfọrọ na nwa mmiri ị ga-ama na omume ya ị ga-ama ọ ga-anabata onye ọbụla ọ ga na-eme amala ife eji ama ụmụ mmiri na-ere nefe anya ọ bụrụ na nne ụmụ gị anya ị ga-ama nke bụ eze nwaanyị ma eze nwoke ada achọ ọ trademark fana enwe ezigbo obi maka mmiri ada akpa oke mmiri ada enwekwazi ilo mana ọ bụzi na ị bụ nwa mmiri bi ụwa wee na-apịta onwe gị wee lụzọ na ị bụ nwa mmiri ị nọdụ ebe a na-emegide mmadụ ị na-emegide mmadụ ọ bụrụ na ị bụ nwoke na-emegbu nwunye gị ma ị bụ na ị bụ nwaanyị na-emegbu di gị ma ị na-emegbu ọyị gị nwoke ma ọyị gị nwaanyị ị nọdụ ebe a na-akpa nkata ife ọjọọ oge ọbụla ị nọdụ na-akọtọ mmadụ oge ọbụla ifuwe mmadụ ụfụ anya na-afụ ebe mmadụ ibe gị nọ oge ọbụla ị na-ekwulu mmadụ ibe gị ekwulu na-emelu ofe anya ụfụ arụ a na-agbaka gị ife ọnwa na-abịalụ mmadụ ibe gị anya arụ a na-afụ gị ụfụ ịbụ nwa mmiri na-eme ya ịma na ya na-ada iwu ndị mmiri
Kina na-emere eni ya nwere ene na ida asọnsọm ndị mmiri nọ ka isi ebi ndụ ya na ịpụtalụ nọ wee bụrụ oge ọbụla ịpụta ihe bụ onwe gị oye ịtụsa onwe ịbụrụ nwaanyị ime ihe ụkwụ gị nwoke nke ọbụla gafetara ime ihe alị ụkwụ otinye arụ ya ịbụrụ ịbụrụ nwoke nwaanyị ọbụla ifuru ewere arụ gị sogbunye na ị nwere self control. Ị na-emere eni ya nọ na ị na-adị iwu ndị kezi otu ọzọ ị na-emere eni ya gị na fama ndị na mmanụ gị na ndị mmiri gị fa kpọsịsịrị ụmụ ife asị ọ ị na-etinye aka gị n'ife ọjọọ ebe nwa mmiri ị na-eje ede ka esi ka ije gwọọ ọgwụ gwọta ọgwụ ka ị nwee ego ọgwụ fevọ ọgwụ nke na iyilicha m nka ile ị na-eme ịbụrụ nwa mmiri kwesịrị ide maka ebe isi bịa ka ife ọnwa niile asị ya bịa imere eni ya igbo onwe ya ocho fabia bịa ịnọdụ fabia gba ya ocho gị na n'ụlọ fabia kọọ ya ebe ịgbakọta ya bụ azụ na-eme ọ na-enyezi onye ọzọ otito abịazi ya emenya famere na ya fa agba ya ocho nwebe nsogbu nye ọ bụrụ na ị bụ nwa mmiri kwesịrị ịdị na-apịta onwe ya ị kwesịrị ịga na-agbalị ife ọjọọ ọsọ ọ bụrụ na ị bụ nwa mmiri ị kwesịrị idobe onwe gị clean ọ bụrụ na ị bụ nwa mmiri na-eme ụmụ ife a niile na-ekwo ekworo na-akụ asịrị na-achụ mmadụ na-achụ onye na-ada achụ ya na-etinye aka na ụmụ ife ọjọọ ọ bụrụ na ị mmadụ ka ezi ụdị mmiri isi ọ mọzikwa mmiri gọta mmiri deti na onye aka isizi bụrụ na mmiri gọta na-emenụ ka onye si na mmiri gọta na ọ bụ na isi na ezigbo iyi ị ga na-edobe onwe ya ọcha ya kpachapụla anya ka isi ebi ndụ ya ọzọ bụ na ọ bụ dịka na ọzọ bụ makwalụ mmiri gị ọ bụrụ ọbị maka na asị na ịbụ nwa mmiri ije n'ibe nna gị jee chụba aja malụ nke bụ mmiri gị makwakọ mmiri gị maka ijekwe na mmiri ọzọ jee chụọ aja ibutekwala onwe ya ụchọ maka fa dị too jealous gba mbọ na ị malụ nọ mmiri a gba anya n'afọ ọ bụrụ na ị marọ ị na-aga ọfụ ịgwafa fabiko fakedo mmiri fagwa gị mmiri na-ekpe ekpele na-aga ọfụ jụọ ọfọ fa ga-abịa gwa gị mmiri gị gagafa mmiri gị ha ga-abịa na nlọ ya gwa gị ọnya ka o jiri mkpa na gị na chi gị dị na mma maka ọchị gị bụ ife ga na-aga gị na-ayọ ụmụ ife ị na-ada emetesị ọchị gị ga na ọgbalịji ebe a chi ga ifere ọdụlọlụ chi na-alụ na ndụ gị ọgbalịji ebe ọ na-ayọ biko si mere ya ebele biko kasị nwe chi gị megide ya megide ihe amazi mgbe gị na chi gị na-adịrọ na mma na ide enye dị gị nri chi gị nri na agụ chi ihe amazi ka ọ dị ọfụ chi gị gbaghalịgide ike gbu ezuola onye ike maọbụ ofe agbụlụ nni bụ si ya nwake m negodi nni lie rapụgodi onye a oligodi nni gị na afụfụ a na-eme ọzọ bụ ụmụ ị na-ebi ebe ọ bụ na ịbụ nwa mmiri bi ụwa wee na-apịta onwe ya ịnwana ị ga-ata n'afụfụ ya nụ ama m ife nna kwụ m ka nwụ gị ife mfọgasị mbọsị ibisiela ụwa na lue agba ya akpụkpọ ebe ụdịrị afọ ya taa ya ọ bụrụ na ịbụ nwa mmiri maka isi ebi ndụ ọ bụrụ na ị na-anya ọ bụrụ na ị na ụdị ife na-eme gị na nlọ na onwe ya anya ọfụma ka isi ebi ndụ ya ị na-etinye aka n'ajọ ife ekwesịghị ozugbo ndewonu ụmụnne m achọrọ m ka vidiyo a na-akali 15 minutes ka o wee na-abanyenwu na Instagram post mana ọ bụrụ na unu chọrọ ka m bịakwa kọwaa ife gbasara ọzọ n'izu ụka ọzọ na-agwa m na comment section ọ dị for 14 minutes na 33 seconds ndewonu ekene m unu kenesi unu ike bụ ndị na-esonyelu m na-atụsa ozi m daalụnụ rinne ife niile m tinyere aka bụ n'izu a bụ ife ọma na ọ ga-agaziri unu na eke n'orie na afọ na nkwọ ndewonu ụmụnne m ọ ga-adị na mgbe ọzọ ka o mesịa nụ